sakramenti nke ahụ n'ọbara ya ka ọ na-eduzi anyị n'ụzọ nke alaeze eluigwe. Mee ka nwanne anyị bụ Esther Chinyere Odenigwe, onye nke ketara oke na Yukaristia nke a, ka o ketekwa oke na oriri nke ndụ nke Kristi kwadobere anyị. Anyị na-arịọ gị nke a site na Kristi onye nwe anyị. Anyị ga-akwụrụkwa anyị ka ọ dịrị ike ezigbo ndị otu Kristi ile ahụ mmadụ n'ụzọ kwesịrị ekwesị. Ya mere ka anyị jiri na umeala rịọ Chineke onye na-enye ihe niile ndụ ka o kunite ahụ nwanne anyị na mama anyị bụ Esther Chinyere Odenigwe, bụ onye anyị na-enye ugbu a na-adịghị ike n'ọnọdụ ndị nsọ tara ike nke mmụọ nsọ. Ka o mee ka o sonye n'otu ndị nsọ na nke ndị niile kwarụnụ gara aga, ka o gosi ya ebere n'iko nke ọ ga-ebe ya. Nwanne anyị bụkwa onye eji ọnwụ gbapụta, onye a kwụrụla ụgwọ oji, na onye emere ka ya na nna dịkwa na mma, na onye ebukwara n'ubu nke ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka o jee sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ dị ebighị, na aṅụrị nke na-enweghị ngwụcha, na mmekọ nke ndị nsọ niile. Nna, n'aka gị ka anyị na-etinye mkpụrụ obi nke nwaodibo gị na nna anyị bụ Esther Chinyere Odenigwe. Anyị ji aka site na nchekwube anyị na ọ ga-eso Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị niile nwụrụ n'ime Kristi. Anyị na-ekele gị maka ihe ọma ndị ahụ nke ijiri gọzie nwaodibo. Ihe ọma ndị ahụ bụkwa ihe ịrịba ama nke anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Biko were ebere gee ntị na arịrịọ anyị, ọ bụ sebru oghere nwaodibo gị bụ Esther Chinyere Odenigwe ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị aka bụ ndị nke ka nọ n'ime ụwa, ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịrịta onwe anyị obi ruo mgbe anyị ga-eje izute Kristi. Etu ahụ ka anyị na nwanne anyị mama anyị Esther ga-esi nọnyere gị oge niile site na Kristi enwe n'anyị. Muy bom, Ezinne. You're a great man. When I hold on to when I have here for, but we work together. We have differences, but he performed. So what I call miracles we both have done today. I was a field person on the field. Now I have just so the academic intellectual behind what we're doing. Thank you very much. The Tomo and our support of it. Only do.
No. Okay, I have my will. My Lord Bishop, there's something I would like to say. I think I know you go. On the 17th of February 2017, my father passed. On the 27th of April 2017, he was buried. On the 10th of February 2025, my mother passed. Today, the 25th of April 2025, my mother is being buried. And both died at 91. Wow. My Lord Bishop, I pray that we'll try and pray to God that this looks like a miracle and we'd like to have our mother made a saint. Made a saint. Oh my God. Also on the father, to send the poor. Also at the Lonoka. Also on the sisters. Na Bear, na Maryland, Enugu. Also Lutu, Oka. CWO, CMO. Mama Montoloto na January of this year before I won at 91. She said, "May I have an agana to Toka until Mosi Chineke ga Moria." We go and make a no job in Nadia. A lot of our friends are here. Her Excellency, the former Deputy Governor of Enugu State. Thank you very much. Our sister, you worked hard, a humble woman. She met us at the church. Thank you very much. A lot of our friends who are here. Our children, the grandchildren insisted they must be here to say a few things. Incidentally, my dear daughter, who also performed a function because our family, we bind together. The first daughter in our family directly, Dr. Adana, in America, directed, because I'm not sure why I said that during this year, you put my mind in my daughter performed that function. Thank you very much. My sons also supported her. Bruce Wanchi came in all the way from California to be with me. I've been his friend. We've been friends for more than 30, 40 years. I was with him in Ghana. He's here with me in my village, in my town. Those I remember, fine. Those I may not remember, but yeah, thank you very much, Ben, around you. Chu Achebe. Tabo Unehu. We are going to Yambo. Papa Ashiyaba. The Japan. All on you. Sister Otito, is she here? Sister Otito, I would like to thank you personally. If I thank Sister Otito, I will cry. My Lord Bishop, I would like to bring up a funeral oration by my immediate younger brother, so we'll just not waste a lot of time. I will do that, sir. 1 minute. Ekelere m gị. Ana m ekelekwazi nwanne gị nwoke, Dr. Ike Odenigwe. Ana m ekele gị ka ịchịkwụrụ chim nke ọbụla a na-eme na ụlọ ụka. Iyiri mama gị na nke ahụ, ka o si nwere obi ịchụ aja. Ifuru ya anya, ka a na-akpọ gị bụ ogbu ibu ahụ. Onye ọbụla kwuo ihe niile m dọbụl dọbụl. Ihe niile m dọbụl dọbụl. Ọ na-eme ya dọbụl oju na-eme ọgọ. Anyị kelekwara gị, anyị na-ekelekwa ọlaedo nọ n'akụkụ gị, anyị na-ekele ya na all the family members niile. Anyị na-asị unu kasị unu ma dibe m ka Chineke maka ọgwọrọkwa ha arụ na ọbụla parent mmadụ ga-anọ kachasị nne. Bishop Uji na-agba okwu ọsị obodo onye ga-ekwuru emere onye ka nne mụrụ ya. Sịgodo mama gị dị 1 million years, ọ ga-abụkwa nne, ọ ga-adịkwa ka ọ ya nọrọ. So mgbe ọ bụla o mere ọ ga-ewute n'obi ya ka aja sị unu kasị enu. Ikpeazụ ọzọ ịma na nwere mgbe ị na-ekwu okwu ị na-ayọ bishọp ya biko si neba anya n'ime mama sent obu ọzọ ga-abata ya soro na initial the first assignment ya a na-emekwu ya eme ihe a na-eme abịa ije na canon 1672 or say initiate process of canonization by writing to the church. You have to officially write to the church making that request. Kọwara ụka ha mere a ga-eji mee ihe dị asọ ụdị ndụ obiri metụgasị ya aka bishọp anyị ga-adarete gị. So if you initiate it, at least afọ m abaa n'akwụkwọ na o nwere mgbe m bụ parish priest nọọ mgbe m parish priest na ọjị ka ofu onye n'ime ha bilitere n'ụka bụrụ ndị akwụkwọ na aka na dịbụkọ eme.